081 7164 2715 081 7164 2715. London Aluminium Products Limited. Owele 99.5. Anyị na-asụ Igbo tinye Owele FM 99.5 ebe a na-asụ Igbo. Tinye Owele FM ka enwe isi na-aghọta. Ọ kụọla elekere 8 nke abalị. Agala ma bata n'udo Igbo ndị ọma, ndụ mere ndụ azụ, onye anwụla ibe ya efula. Nọọ na akụkọ ndị a si ala Igbo na-abịara gị n'Owere 99.5 FM Enugu. Taa bụ ụbọchị Wenezdee, ahịa Eke, mkpụrụ abalị 26 nke ọnwa abụọ n'afọ 2025. Na mbụ, gere ọkpụkpụ isiokwu ndị ahụ ghọrọ n'isi akụkọ. Prọfesọ Obiora Okonkwo nke otu ndọrọndọrọ All Progressive Congress aṅụọla iyi iweta n'isi njedebe bụ ọchịchị nke otu ndọrọndọrọ ọchịchị APGA na ntuliaka gọvanọship election a ga-eme na Anambra steeti n'abalị 6 nke ọnwa Nọvemba n'afọ a. Ndị omebe iwu nke ụlọ nnọchiteanya House of Representatives sitere na mpaghara South East agwala ụlọ ọrụ NAFDAC ka ha mepee ụlọ ahịa enwere n'Ọnịsha Headbridge emechiri emechi kemgbe ka azụmahịa malite n'ozuzu oke ya. Ụmụ nwanyị Ogoni na Rivers steeti eyiela egwu si na ha ga-agbara ọtọ were mee ngagharị iwe ma ọ bụrụ na anwa malite igwupụta mmanụ agbịdị crude oil ọzọ n'obodo ha n'ebughị ụzọ mere ha ihe ndị ahụ ha na-arịọ maka ya. Cheta na akụkọ ndị a si ala Igbo were na-abịara gị na-agakwa n'iru n'anyanwụ ududo anyị bụ www.owelefm.org. Tọzie ntị n'ala ka anyị butuoro gị akụkọ ndị a n'otu n'otu. Ọkọ akụkọ bụ m Chika Nwazụ. N'akụkọ mbụ anyị ji bịa na nke abalị taa bụ nke sitere na Anambra steeti. Nwa amadi ahụ si na otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress APC azọkwa gọvanọ nke Anambra steeti bụ ọkammụta prọfesọ Obiora Okonkwo eforola ntutu tam iweta n'isi njedebe bụ ọchịchị nke otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Grand Alliance APGA nke gọvanọ Chukwuma Soludo nọ n'isi ya na Anambra steeti. Prọfesọ Obiora jikwa ọkwa nke onye isi oche njem ụgbọelu akpọ United Nigeria Airlines kwuru nke a ụnyaahụ Tuzdee n'ogige APC National Secretariat dị na Abuja ngwa o nyefechara akwụkwọ eji egosipụta mmasị ịzọ ọkwa ọchịchị akpọ Nomination and Expression of Interest Form. Dịka onye ọkammụta ahụ siri kọwaa na ịga n'ihu hapụ otu ndọrọndọrọ ọchịchị APGA ka ha nọrọ na ọchịchị na Anambra steeti naanị iji were menyere onye ahụ ọ bụ ya chọpụtara ya bụ Chukwuemeka Odumegwu Ojukwu ga-apụta ịnapụ ụmụafọ steeti ahụ ezi elele nke ọchịchị onye kwuo uche ya kara ịdị na-ewetara ha site na Abuja. O kwuru na ọtụtụ ihe efunahụgo ụmụafọ steeti ahụ naanị maka na ha na ọchịchị etiti esighị n'otu ndọrọndọrọ ọchịchị pụta. N'akụkọ ọzọ sitere na Anambra steeti, otu
ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress APC enwetala ọkpụkpọ ego dị 350 ya bụ 350 million naira site na aka ndị gụrụ akwụkwọ ha ji egosipụta mmasị ha iji ọkọlọtọ APC zọọkwa gọvanọ na Anambra steeti bụ nke otu APC ga-achịkọba ntụliaka ime ụlọ ha n'abalị 5 nke ọnwa Eprel na-abịa abịa. Ndị nta akụkọ nwetara ozi na opekata mpe mmadụ 7 gbatara ya bụ akwụkwọ nomination and expression of interest form a na-ere nde naira 50 million naira tupu eruo ụnyabụ ụbọchị ikpeazụ enyedebere iji werere ya bụ akwụkwọ. Mmadụ 7 ndị ahụ gụnyere Prọfesọ Obiora Okonkwo, Nicholas Ụkachukwu, Chukwuma Umeoji, Paul Chukwuma, Ọnụnkwọ Obinna, Valentine Ozigbo yana Edozie Mmadụ. Mana ọ bụ naanị mmadụ 4 n'ime ha nyefegoro akwụkwọ nke ha n'aka otu pati ahụ. Ndị ahụ niile ka ekwu na a ga-enyocha ha malite n'abalị 7 ruo abalị 8 nke ọnwa Maachị anyị na-azọbanye ụkwụ, ebe ihe okwe gbatara ka a ga-agba n'anwụ n'abalị 10 nke otu ọnwa Maachị ahụ tupu ụbọchị ntụliaka ime ụlọ ha eruo n'abalị 5 nke ọnwa Eprel. Ka anyị si n'Ebonyi steeti ka anyị si na Anambra were na-abanye n'Ebonyi steeti, ụlọ ikpe Federal High Court ji Abakaliki bụ isi obodo Ebonyi steeti mere isi ọnọdụ akabiela ikpe ma kwenyere na nchụpụ ahụ achụpụrụ nwa amadi ahụ ji bụrụ ọkwa National Vice Chairman nke otu ndọrọndọrọ People's Democratic Party PDP maka mpaghara South East bụ Chief Ali Odefa na ya bụ otu ndọrọndọrọ. Nke a pụtara ihe taa bụ Wednesday na nkabi ikpe Justice Hilary Oshomam nyere gara akwụkwọ ikpe agbara megide ụgbọ nwamkpi a nọrọ na ọdị nso a gbara ya bụ Chief Odefa na otu ndọrọndọrọ PDP. Ozi mere ka amata na ọ bụ n'abalị 12 nke ọnwa Disemba afọ 2024 gara aga ka ndị nchịkwa otu ndọrọndọrọ PDP n'ọnụmara Ogudokwo Ward nke Onitsha Local Government Area na Ebonyi steeti bụkwanụ ebe nwa amadi a sitere nọrọ nwee mkpebi ma chụpụ ya kpamkpam na otu ndọrọndọrọ PDP n'ogogo niile nke ala anyị. Ozi mere ka amata na ụgbọ nwamkpi agbara Chief Ali Odefa na otu ndọrọndọrọ PDP bụ okporo maka ebubo mgba okpuru megide otu ndọrọndọrọ a dịka otu disciplinary committee eguzobere banyere ya bụ ebubo nọrọ na mkpebi ha nye ntụziaka ka a chụpụ ya n'otu ndọrọndọrọ a. Nke a butere ọnọdụ ndị ikwe na ndị ekwena n'ogogo ọnụmara Wards okpuru ọchịchị nke steeti nakwa ogogo mpaghara South East kpatara ejiri gaa n'ụlọ ikpe ịmata ihe iwu kwu banyere ya bụ ọnọdụ. Kosiladị na nkabi ikpe ya ka Justice Oshoma nwere nkwenyere gara usoro ndị ahụ ndị nchịkwa otu ndọrọndọrọ PDP siri chịpụ nwa amadi a malite na anụmara wọd o sitere na ya. Ka anyị ka nọ n'Ebonyi steeti ka anyị nwetara akụkọ ọzọ na ndị omebe iwu nke ụlọ nnọchiteanya oge etiti ala anyị bụ ndị sitere na mpaghara South East akpọọla oku gbagara ụlọ ọrụ ahụ na-ahụ maka ọgwụ na ihe oriri n'ala anyị amara dịka National Agency for Food and Drug Administration Control NAFDAC n'ahịa ịchafụ ka ha mepegharịa ụlọ ahịa ndị ahụ enwere n'ahịa Onitsha ka azụmahịa malite n'ozuzu oke ya maka ọdịmma nke ọha na eze.
ha kwuru na mmepe ahịa ahụ ga-enyere ndị ahụ si na ya arachapịọm na-azụkwa ezinụlọ ha aka n'ụzọ buru ibu. Ọkpụkpọ oku a sitere n'ọnụ onye isi oche nke ya bụ otu House of Representatives South East Caucus bụ Honorable Iduna Igariwe sitere n'Ebonyi steeti. O kwuru nke a n'oge ọgbakọ ha na ndị nta akụkọ n'ogige National Assembly Complex dị na Abuja. Ụlọ ọrụ NAFDAC mechiri ọnụ ụlọ ahịa karịrị 4,000 n'ahịa Onitsha, nke karịrị 3,000 na Lagos steeti, yana 4,000 ọzọ na Aba nke dị n'Abia steeti maka agha ha na-ebu n'ala anyị gbaa gburugburu iji megide oke mmụbanye nke ọgwụ na ihe oriri adịgboroja nakwa nke mebigoro emebi. N'Owere 99.5 FM Enugu ọdịnala ka akụkọ ndị a si ala Igbo si were na-eru gị ntị. Anyị ga-aga n'iru ma anyị gacha obere ezumike, gakwa n'iru na-esonyere anyị. Udochia ihe ọma na-akpọta ihe ọma. Owere FM 99.5 na-agbasa ozi ọma, ahụmnanya na ịdị n'otu. Ihe ọbụla eji udo eme uludoro ya. Onye nwa butere onye nwoke onye mba ịnọ ji wete neta nwaanyị onye mba ise amụta mba itoolu. Udo amaka. Udochia. Daalụ Igbo ndị ọma, dịka ka na-aga n'iru na-esonyere anyị n'oge akụkọ ndị a si ala Igbo were na-eru gị ntị site n'ụlọ mgbasa ozi Owere 99.5 FM Enugu. N'ịga n'iru na akụkọ ndị ọzọ fọrọ anyị n'aka, akụkọ anyị abanyela n'Abia steeti. Otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party na Abia steeti agbaruola ihu ha ka onye otu ha na-anọchite anya mpaghara isi ala Ngwa South Constituency bụ Honorable Roland Dennis Chinwendu siri wụọ ha n'ala ma banyezie n'otu pati na-achị achị na steeti ahụ bụ Labour Party. Ọpụpụ nke Honorable Chinwendu ka a gbara n'anwụ n'oge ụlọ omebe iwu ahụ na-enwe ọgbakọ ha ụnyaahụ bụ Tuzdee, ka o mechara abalị ole na ole a nụrụ kepukepu na nwoke ahụ na-akpa ụbụbọ isi na otu PDP pụọ. Na nzaghachi ha nyere ọnọdụ ahụ ka otu PDP kwuru na ha agaghị egbu oge ọbụla idegara ụlọ ọrụ INEC akwụkwọ ka ha kwuo na oche nke Honorable Roland Dennis Chinwendu abụgoro nke ghere oghe dịka ha kọwara na ọpụpụ ahụ dịka nke na-adabaghị n'ụkpụrụ iwu. Ka anyị si na Abia steeti wee gbago Rivers steeti ka anyị nwetara akụkọ ọzọ nke na-akọ na ụmụ nwanyị ndị sitere n'ala Ogoni nke dị na steeti Rivers eforola ntutu taa si na ha ga-agbara ọtọ were mee ngagharị iwe n'ihu ọhaneze ma ọ bụrụ na ọchịchị etiti ala anyị emechaa kachie ntị malite igwupụta mmanụ agbịdị n'ala ha ọzọ na-ebughị ụzọ dozie nsogbu ndị ahụ na-echere ha aka mgba. Nke a sitere na otu akwụkwọ ozi nke otu ụmụ nwanyị 15 dịgasị iche iche binyere aka ha na ya. Ụfọdụ n'ime otu ndị ahụ gụnyere otu Mba Ọkase Initiative, Ede Ladies of Tai, The Voice of Eleme Women Association, yana League of Queens International. Ndị ọzọ gụnyere Global Concerned Women and Youth Development Initiative, Concerned Ogoni Daughter, People's Advancement Center, Ogoni Women Coalition for Sustainable Environment, Ogoni Women Development Initiative, yana ọtụtụ ndị ọzọ. A kwuru nke atọ bụ Wednesday na Port Harcourt bụ isi obodo Rivers State bụ oge ha mere ka amata na agaghị amalite ọrụ n'ala ha belụsọ
megboro mkpa ndị ahụ kpatara ejiri kwụsị ọrụ n'afọ ndị gara aga. Ụfọdụ n'ime ndị isi otu ụmụ nwaanyị ahụ bụ ndị gwara ndị nta akụkọ okwu na ihe ndị a ha kwuru kemere ha abụgoro nke dị n'akwụkwọ nke a kpọrọ Ogoni Bill of Rights. O wepụrụ ya Igbo ndị ọma n'ọkwa n'ebe a ka ya bụ akụkọ ndị a si ala Igbo were ruo oge ntị n'ụlọ mgbasa ozi Owere 99.5 FM Enugu ga-akụrụ ọnụ. Mana tupu anyị awụsọ wara tọkene ntị n'ala ọzọ ka anyị wetere gị akụkọ ndị ahụ ghọrọ anyị isi akụkọ. Na mbụ ka anyị kọrọ gị na ọkammụta prọfesọ Obiora Ugonkwọ nke otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress APC aṅụọla iyi iweta n'isi njedebe bụ ọchịchị nke otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Grand Alliance APGA na ntuliaka gọvanọship election a ga-eme na Anambra steeti n'abalị 6 nke ọnwa Nọvemba n'afọ a. Ndị omebe iwu nke ụlọ nnọchiteanya House of Representatives sitere na mpaghara South East agwala ụlọ ọrụ NAFDAC ka ha mepee ahịa Onitsha Headbridge emechiri emechi kemgbe ka azụmahịa malite ọzọ maka ọdịmma nke ọhaneze. N'ikpeazụ na akụkọ sitere Rivers steeti ka anyị mere ka ịmata na ụmụ nwaanyị sitere Ogoni dị na Rivers steeti eyiela egwu si na ha ga-agbara ọtọ were mee ngagharị iwe n'ihu ọhaneze ma ọ bụrụ na anwa amalite igwupụta mmanụ agbidi crude oil ọzọ n'ala ha n'ebughị ụzọ mere ha ihe ndị ahụ ha rịọrọ ọchịchị etiti. O wee bụrụ ya n'aha Nnabuife Nwekwu ya na ndị otu ya degọrọ ma hazie akụkọ ndị a ị nụrụ ka m Chika Maazụ onye tụgharịrị ma gụọrọ gị n'asụsụ Igbo jee kenesi gị ike maka isonyere anyị na nke abalị taa, na-asị onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Ya gaziere gị.